I need to look at what my question is. I forgot what it is. Igbo ndị ọma na-ege ntị, ekelekwa m unu. Daalụkwanụ lienne. Anyị abịakwala ọzọ n'ụbọchị nke taa sị ka m wetara unu ozi ndị na-azụmahịa nke dijitalụ nke anyị na-azụ. Isiokwu anyị jiri bịa ụbọchị taa gbara agba nke na-ekwusị kedu ihe mere iji malite azụmahịa dijitalụ. Anyị niile nọ n'ebe na-ahụ ifo anyị ka ọ na-agba mmanụ, ka ọ na-enwuchasị, nwere ihe dị iche iche mere m jiri bata. And ihe ahụ bịa maa anyị sị ka m bịa mee ka unu nwa bịa mara na ụzọ dị ebe a. Ya mere unu le anya gị mara na ọwụghị sọsọ m na ebe ahụ, maka ndị niile hụrụ na ebe a bịara bịa checha were uchere tinye n'uchere mapụta na mmadụ ịplan onwe ya, mmadụ idozi ihe mgbe n'ihu na ọ dị mkpa. Anyị emee ya, ehụ uru dị ya n'ime. Anyị sị ka m buru ya bịa butere unu n'ụbọchị nke taa. Biko unu were oche nọrọ ọdụ ka unu bịa hụ ihe nke m wetara n'ụbọchị nke taa. Daalụkwanụ. Mana aga m asị ka m kpọpụta nwanne m nwaanyị. M ga-akpọpụta otu o si dere m n'iru akwụkwọ ọmụ. Nwanne m nwaanyị Doris, biko kọwatụrụ ọhaneze na-ege anyị ntị onye bụ. Daalụ. Daalụ nne Nwada Salome Odogwu n'onwe ya. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Na mpaghara ụwa niile nke ị na-ekiri anyị abịakwala ọzọ ka nwanne m nwaanyị Salome siri kwuo. Ọma onwe m Nwada Doris, ebikwana m Island, enwere m ụmụaka 3, ana m azụkwa na azụmahịa igwe a. Anya na-asị gị ka ị were popcorn gị na mmanya gị ka ị nọrọ ka ịhụ nke anyị ji bịa n'ụbọchị taa. O kwuole ya sị na ihe anyị ji bịa taa ihe mere anyị ji bido azụmahịa igwe a nke ndị oyibo na-akpọ digital business. So nọrọ ka ịnụ nke anyị ji bịa. Daalụ nụrinne. Daalụkwa nwanne m nwaanyị Sister Doris, Chukwu gọzie gị. Ndị na-ekere ya n'ụbọchị nke taa na-asị gị daalụkwa. Ọrụ na ị na-aghọta asụsụ anyị, ị ga-amụta ezigbo ihe. Ọkwa na ị na-aghọta asụsụ anyị, Chukwu ga-emere gị interpret. Na ịma ihe m na-ekwu. Thank you so much. Ọkwa m onwe m wụ Nwaada Salome, awụ m nwa afọ Igbo, ebi m n'obodo nke a na-akpọ Belgium. Anọkwana m azụ ahịa igwe ụmụnne ụmụaka. Unu emeela, biko Chukwu gọzie unu n'otu n'otu ka unu na-ege anyị ntị. Ka m na-agafekwa n'ebe m bi, masịkwa ka m gaakwa n'obodo dị m nso nke a na-akpọ obodo Germany ga kwọrọ nwanne m nwaanyị aka na-adọ. Biko nwanne, kọwatara ya onye bụ. Daalụkwa. Daalụ Sister Salome. Ndị Igbo ndị na-ege m ntị, daalụnụ. Aha m bụkwa Nwaada Juliet, ebi m Germany mụ na ezinụlọ m, ijikwana m ụmụaka 4. Abụkwana m onye na-azụ ahịa digital marketing, na-enyerekwa ndị mmadụ aka na-eset up their digital business. Daalụnụ. So nọrọnụ kwuru na ihe anyị ji maka ya bịa n'ụbọchị nke taata. Ikwubiela ya maka ha mere m jiri nọrọ ebe ahụ, wepụtachi ihu anyị n'ihu akwụkwọ, wepụta ezinụlọ anyị, wepụta nnọọ ihe ọla anyị nwere tọgbọ na ihu akwụkwọ si ha bịa. Dịka m na-eshi na Germany apụ, ka m gagodi n'obodo nke ha na-akpọ California. Ụgbọelu m ga-aba first class ka m land ebe a ga-akpọpụta odogwu nwaanyị, odogwu n'onwe ya, akataka nwaanyị. Ngwanụ kọtara ya onye bụ, biko. Ụtụtụ ọma nụ ndị be anyị, ekele dịrị unu. Ke ka unu mee na asaala chi. Ọ bụrụ na ọ ehihie gị bụrụ mgbede gị bụrụ ụtụtụ gị, ana m ekele gị site na taịmụ zonu gị. Afa m bụ Ifeọma. Eji m ụmụ 3 machara mma. Ka unu si wee ha wume Nigeria, Nwaada Igbo, odogwu n'onwe ya. Ana m azụ ahịa igwe wee nọdụ ebe a taa mụ na ụmụnne m ka anyị si abịakwa kwa izu ụka, si ka anyị gwake n'ụnụ ka anyị gbakwa ọkwa ọzọ bụ. Our internet is dropping. Network. Including Salome's own. Okay. Oh, shit. Hey, why is everyone going off? I don't know. This is the second time he's kicking me out. Yeah. Okay. Even the host has called.
Thank God. So esi m California wee na-ekwu nọdụ naanị ka unu gekwa anyị ntị n'olu network. ozi nke anyị ji wee bịa taa. Udo dịrị unu. nwanne m nwaanyị daalụ. Ọ dị ka netwọk m bịara bịa gaa njem obere ọhịa m chọpụtara ama m ihe mere na mana ihe a na-ahụgharị ya ahụgharị mana nsogbu adịghị. Chukwu emego. So ka m gazie n'obodo nke a na-akpọkwa the same United States or USA. Nwanne m nwaanyị Chichi ọchakomaka nwanne m. So if you're not chico, but I'm a no choco. mba no ka na-elega anya n'ifu ka a na-afụ gold. Ị Network. hụrụ that golden color So check na-egbucha meche m na-ele anya nnọọ ya dị m nnọọ ka ebe nwa nke a shiri pụta Ide ahụ na-ebe network ahụ tata. ụha nwanne biko gwanụ m ka ebe i shiri bịa biko. Okay. Ndị be anyị daalụ n'udo dịlụ unu. It's been ages. I am here today with my sisters. Thank you so much, Sister Salome. It's good to be here because what I had today was cancelled. So I'm like, why not? If not, so I'm here. But from next 2 weeks, I might not be here. But after that, I'm gonna be fully back. So, actually, I'm a dub. I'm not American. I'm a dub. Okay. So I prefer to answer Irish than sorry, something on my face. Okay. So abụkwanụ m onye na-azụ afọ igwe, bụrụkwa nwata akwụkwọ ma bụrụkwa onye na-arụ nursing. Dịka ndị mmadụ si kwuo okwu, onwe ife mfụfa sị na money is unisex. Ifugo na onye ọbụla na-azazi odogwu. So ọbọzikwa oge agafego oge a na-asị n'ọsọsọ ụmụ nwoke nwaanyị abụrụzie olia. Mba, onye ọbụla na-akpatazi akụ. Ife anyị na-azazi na mbụ osodi akpata akụ sorokwa dị na-eli akụ. So ọ bụ na ị ka na ebe a na-asị nwunye odogwu efe enyerozikwa m na nke ikpeazụ a efe enyero. So banye I don't care ụdị nke banyere ife mma bụ na ị kwesịrị inwe passive income. Ịma mkpụrụ ka ị na-ache akwụ gị ụgwọ ọnwa adị ezuzi ode ezuzi ma ị na-eche oge retire nwanne kunye oge erugo get up. So ngwa gee na anyị ntị ka anyị gwakwunu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taata. Daalụ nwanne m nwaanyị kwunu nụrụ ihe nwanne m nwaanyị Chichi kwuru. Ọsọ oriakụ awụziga afa mmadụ kwesịrị na-azụ ugbu a na ekwesịrị na-aza ọkpata akụ odogwu. Ịma ihe a na-akpọcha ndị a na-asị na afa nwere ego ọ ihe kwesịrị na-aza. Kedu ihe mụnwa chọrọ itinye na ihe nwa bụ na ụnụfụrụ ndị niile na-enwetachi ihe nweta n'ụzọ dị iche iche n'obodo bụ Naijiria bụ ebe m nọto na-akpọfa big man. Ifu ha ka ha na-apụta with their jeep anyasị ndị akwa big man. Onye gwara gị? Ọ maka na ha gwaziri m ụzọ ha chiri nweta ihe nwa mere ejiri kpọọ ha big man. Onye nwa mere njesi ka m bịa wetara unu ụzọ ọ ga-eji wee mee ya ka unu anyị niile nọwụrụ soro wụrụ big man. Ị hụrụ ya? Maka onweghị ndị agasị ndị a ndị dosiri n'oge na-akpata ego na-enweta ihe nweta ụzọ dị iche iche. Ndị a wụrụ ndị atụpụrụ, onweghị onye atụpụrụ. Anyị niile anyị kwesịrị ma ọ bụrụ na ịchọ onye ọbụla chọrọnụ kwesịrị inweta ịmata ụzọ ọ ga na-eshi enweta ihe nweta. So yirikwa akwa afa nke a na-akpọ ndị mmadụ big man. Esi ka anyị bịa na m ga-asị ka m kpọpụta nwanne m nwaanyị nke a ihu akwụkwọ na-eme pempọm Before you're very silly in action. Before get me see, you have to say, I don't have to be here, but don't look at She's appearing and disappearing. Honestly, I don't understand it. Honestly, you just keep shutting down, you know. Yeah. Onye nwa ga-ememe bụ ụzọ kpọpụta gị ka ịkwụ anyị otu anyị ga-esi wụrụ odogwu a ihe ga-eme m ga-eji malite azụmahịa dijitalụ. Sisi Fọma, thank you. Okay. Ọ dị mma na ịkpọpụta n'izizi before ha jụ na m agaghị alaghachite azụ. Ndị be anyị ekenekwa m unu. Ka m si wee kwuo n'izizi afa m bụ Ifeọma. Ana m azụ afọ igwe. Isiokwu anyị tata bụ ife ma o ji wee dị mkpa na ị ga-azụ afọ igwe. Kedu ife ị nwere ike ịkpata n'ime ya ma ọ bụrụ na ịzụbịa?
Imirikiti n'ime anyị bata afọ igwe a maka ihe dị iche iche. Anyị wee fụzie ihe uru dị na ya, wee sị mba ka anyị gwa ụmụnne anyị si nekwa uru dị n'ihe a, nekwa ihe reason ị ga-eji wee bata nwuo n'afọ igwe a. Ife na-echi ikwu maka ya tata bụ maka ife ndị oyibo na-akpọ flexibility and freedom. Flexibility bụ ngị nwa inwe ike na-eme ife etu ọbụla isi wee chọọ, ebe ọbụla isi wee chọọ. Freedom abụ na ị ga-enwe ike ifugo dịka nnụnụ na-efe n'elu, o nwere ife na-anọchifu ụzọ, mmiri ada anọchifu ụzọ, ọkụ ada anọchifu ụzọ, osisi ada anọchifu ụzọ. Etu ọnwa ka anyị si wee chọọ ka ndoro dị, ka ọ ghara ịbụ chifo ịgbaje n'ụlọ ọrụ, ịgbajere ụlọ ọrụ akpọchigoro ebe ahụ, ọ bụrụkwa na ị nọ na nga, mana ị nọ na nga ime enwe ike ime ife ọbụla na-abụrụ ọlụ anwa ije ime. Mana ọ bụrụ na ịbata n'afọ igwe anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka nke anyị nọ n'ime anya bụ nke anyị ma, ịbata n'ime ya inwe freedom ime ife ọbụla ịchọ ime, inwe flexibility, inwe ike lụọ ọlụ mgbe ị chọọ ịlụ ya, ọ bụrụ mgbe a sị na ị ga-alụ ya. Inwe ike lụọ ya ebe ị chọọ ịlụ ya, ọ bụrụ ebe ahụ a sị gị na ị ga-eje nata. Inwe ike ị na-esi nri, ị na-alụ ọlụ. Asị gị na pati dị, ọ bụ nke ịchọrọ ka aka ọrụ gị akụkọ maka ịchọ ịnọ ebe ahụ wee fụ ya, iwe fonu gị, ijikwa fonu iwe fonu gị jee, ị na-alụ ọlụ gị, na-emekwa onwe gị njọ. Ọ bụrụ na a sị gị gbata na ahụ adịghị nne gị, ịmanye na plane, biznes gị a sori na-eje ineta nne gị. Ifugi ya ije ịbụ onye na-akọ ọrụ ugbo na iji fonu, idobe fonu gị n'akụkụ, ịnụ kpakam ịma na ozi abatago, idobe ọgụ, dobe mma, meghee fonu, nene ya, kpakpakpakpakpam, ịsa anya bụ ajụjụ, ijekwaji alụba ọrụ, fana abụọ na-aga. Ibildo enya bụ ọlụ gị, hazie ya ka ọ ga-esi wee fit into your family activities. Ndị na-eje akwụkwọ, ị ga-ebuje akwụkwọ bunata, fa na-agba bọọlụ, ị ga-eje bọọlụ, fa na-eje ife ọbụla ọsọ ya bụ ife ụmụ gị na-eme, ọma mgbochi gị ịdị na-azụ afịa gị. Imirikite oge ọ na-abụ ụmụ m na-eme spọts, ọ na-abụ mbụ mfa jee mee go live, mefu obere vidio ebe anwa, send out ozi bata asamia. Ifugo nwere ife nye ndụ ka ngị nwa ịma na inwe ohere ime ihe ịchọ ime mgbe ịchọ ime ya. Ọ bụ na tata arụ gị asị gị, nne enidekwanụ m ezumike, ịmasị chai, mana enidekwanụ m ije ọlụ tata. Ọ bụ na m ejere ọlụ, ihe kwuru okwu ya ihe a ka nọ na-ekwu okwu ya ụmụnne m, metụla teknọlọji. ọ teknọlọji, a na ebe o chiri mama ahụ nọ n'ụlọ ya n'ebe ehe hụrụ ihe a na-ekwu. Ọ sị ife ị ga-apụ ifusi mma mpụnata. Nsogbu adịghị, ọ ga-abatakwa ọzọ mgbe na gị na-adịghị anya. Ọ bata ebe o kwụsịrị ya, mana nsogbu adịghị. Ọkwa ekwensu ka mụ na ya na-agba, emere isigo gị tinyejara ifosa ndị ego a nje. Emegbu gị deliverance ebe ahụ. Anyway, so business a bụ business ị nwere ike ime mgbe ị chọrọ ime ya. Okay, before church a na-agbasa, ka m biko Sister Doris buru oche. Sister Juliet. Biko ka mmezie ka mmeni ya na nke. So bata kene na business ha bịanụ na ife anyị na-agwa unu.
biznes ga-enye gị ohere bie ezigbo ndụ ka isi wee chọọ bata n'ime ya ka ife anyị na-ekwu na ife a bụ biznes zuru ụwa ọnụ na ọ bụrụ sọsọ anyị nwa na-eme ya ụwa niile. oke ụmụnne m ọdụ ụta unu agbalịa unu ahụlanụ ya biko nụ ihe sisi fọma na-akọla ihe ọ chọrọ ịgbanye nwa ọ bụrụ na ịbata biznes a ị ga-enwe ohere maka ezinụlọ gị nwee ebe ị gaa na-eme ya ya maa atụ na ya na-eme ya ma ya ịrụ ụmụaka ya kwụ na ị ga-eme ebe ọbụla ị nọ na ọ gaghị egbochi gị azụmahịa ebe ọbụla ị nọ nnọọ ọgọdị n'iwe fama ị na-akọ ugbo lekwa anya na fonu gị o nwekwara ịntanetị maọbụ na ịntanetị a na-eme pimpọm pimpọm nsogbu adịrị ozi bata mgbe ahụ ọ batara gị ime ozi before you know it agwa gị nna inwetakwa onye ga-ego gị ahịa inwetakwa kọstọma ya sịkwa chukwu eme ego so ebe o shiri maa mma o nweghị ihe mfechacha ahụ dị ya n'ime nọrọkwa gị gị mee ya mgbe na-ahazi ụmụaka mgbe na-ahazi di gị obi na-akpa di gị mmanụ ịma ihe a na-ekwu maka onwe ndị na-arụ ọrụ echefu dị na ha lụrụ di o ịghọtara onwe ndị ga-arụgide ọrụ echefu na ha mụrụ ụmụaka ị hụrụ ya so before ụmụaka gị bịa gwawa eze gị sị gị mama you love your job more than me biko bata ka nkọwara gị ya ọfụma daalụkwalie nne m ga-agazinu na ka m bịa gbara ụgbọ gawa na Ireland ozugbo bịa ga nweta sista Doris biko nwanne ama m na ihe ibu ị na-achọ otu isi eme ya float biko just gbuwara ya afịa Oli julu afọ ka o mezi ọfụma. odogwu n'onwe ya ihe ọrụ na-eme pịapịapịapịapịapịapịam ha ihe biznes a na-atọ anyị ekweghị otu anyị si asha anyị nịcha ka Paulina ị na-ele anyị ihu gị ihu na ihu anyị na-agbacha mmanụ ọ maka na biznes a ihe na-eme anyị ihu ụta so agwago m na onye nwo so nke m ji bịa taa nke m nwa na-aga ikwuwo biznes a ga-eme gị gaa bụrụ ọga nke aka gị ị gaghị na-echezi 4 kwụọ ma 5 kwụọ gị kwunye ka ime ọsịsọ rọsh gawa ọrụ ma ọ gị bịa na-eche he ka otu a ga-esi mee promote nke a gịnwa ga-eji aka gị ma onwe gị promote gịnwa ga-eji aka gị desa onwe gị ebe chọrọ ka ị nọrọ gịnwa ga-eji aka gị bilie kulie mgbe chọrọ ikuliri rụọ ọrụ mgbe chọrọ ịrụ ya na ọ gị na ụmụ gị ka ị hụrụ ihe Sista Salome si mezie di gị ọfụma ebe ọwa tọsa isi ebe ahụ na-enye ọrụ ahụ a na-asịzi ya kulie ọga ya ọ na-atọ ya so gị nwee efe ị gaa na-emezi na-arụ ọrụ gadasị hey onye makwana otu nwoke a si emega onye maka otu ụmụaka si emega gị ma ga-anọzi hazie ihe niile n'aka gị ị gaa na-echezi ma ibido biznes ị ga-awa ọka nke aka gị gị ma ga-eji aka gị ọnwụ na isi n'ọgụ ma na ị ga-eru o nwere ike gị si na ị ga-esi na level 1 gaa na level 5 gị ma ga-eji aka gị haziere ya onwe gị ị ga-abịa chebe mgbe ọ ga-abịa mee gị promote n'ọrụ ebe ahụ ị na-arụ maka o nwere ike ọ ga-eru mgbe ahụ ekwesịrị ime gị promote onye ọzọ abụọ ọga gị n'anya ised ha nwe ime gị promote ewere ya nye onye ọzọ mgbe ahụ ya adịzie gị ka ị kwụ ụdọ pọtụ nke a gị ma ga-eji aka gị gbuo onwe gị promote ha mgbanwele chọrọ ya ị chọrọ ị na-eme onwe gị promote every week gị na-eme ya onwe gị gị ma ga-eji aka gị hazie ya gị ma ga-eji aka gị hie ụra gị iche mgbe ị kwesịrị ka itee ya gị werekwana aka na oge na ụmụaka ga-egwu egwuregwu mgbe ha chọrọ ya ọ bụghị ha na-akpọ gị mome I want to play with you gị si ya chere na ị nwere ọrụ ị na-aka mgbe ahụ ka ihe nwa gị ga-eche ọ ga-asị na mma ya ahụghị anya otu o kwesịrị na ọka ahụ ọrụ ya anya ka ha gwachara ọtụtụ n'ime anyị na anyị ka ahụ ọrụ anyị anya karịa awa so anyị were ohere a na-asụ unu ka unu bịa ịbata ihe ọma anyị na-agwa gị anyị asịkwanụ na ọ ga-eme gị gị ghọzie big man ma gị kpa akụnụba tata na echi ọ na-eji nwayọọ ya na-egoro oyi ruo ogodo ahụ ị chọrọ ka ị ruo so ugbu a wee oge ị ga-eji chọọ ewu ojii bikos ọ dị mma ị na-achọ ewu ojii gị chọọ ya mgbe ihe dị ka ị nwere ike nweta ya maka chi jie ị gaghị ahụ ewu ojii ahụ gị na-emezi aka otu aka ebe ọ dị pọtụ ugbu a ihe dị wuo oge ị nwere iji ga chee ewu ojii ahụ gị nweta ya so bịanụ maka na ụzọ dị ebe a ihe mere anyị ji na-akpọ unu ọnwụ n'ụzọ adịghị anya ga-asụ na bịa lere so bịa ka ịhụ ihe anyị na-ahụ ọnwụ na ị chọrọ ka ihu gị na-agba mmanụ ka nke a otu a ihu anyị na-agba bịa ka anyị gosi gị ụzọ otu a ka ọha anyị n'olu ka ọ dịnụ
nwanne m nwaanyị ịgbaala ya heo ikwuola ya. Ụmụnne m ndị na-ekiri anyị n'ụbọchị nke taa, m na-afụ na mmadụ atọ na-ekiri anyị. Biko unu emeela jos nnọọ gee ntị ọfụma ọfụma. Ihe ọbụla na-eghọtaghị kụọrọ anyị aka na dọ, ma ọ bụrụ na onwe nke anyị na-ekwuteghị anyị ga-ekwucha manya ọfụma ọfụma. Ịghọtara? Ọ ga-eme gị ka living in bondage ID ọkọwara m ife ọfụma. Anyị na-akọwacha ya ọfụma, ya tọpee ya tọpechi ihe niile nọ n'ugwu azụ, onye ọbụla ahụ ya. Ị hụrụ ya? Dịka nwanne m nwaanyị kwuru, ọ sị na ọrụ a ga-eme gị, azụmahịa ga-eme gị, gị wụrụ ọga nke aka gị. Eweu maka ihe mmadụ wụ ọga nke aka ya. M chọrọ ime update to level 2 3 eme ya. Ọ dị ka ebe mmadụ na-agba ahịa kọntena, gị shi na 20 feet gị ma onwe gị upgrade to 40 feet. Ị hụrụ ya? Gị shi na one business gị mee ya expand to another business, another state. Ọkwa example ka m nyere ihe ahụ, otu azụmahịa ya anọ. Nke a bụ ị ga-agwa ọga nke aka gị. Onwego onye ga-asị gị nne bịa rụọ ọrụ, ị ga-abịarịrị rụọ ọrụ ụbọchị nke taa, ị ga-abịarịrị na awado ta mba. Mgbe ọbụla ị chọrọ gị ibilie rụọ ọrụ, ihe ebe ọzọ chiri ma mma ahụ, onwego onye ga-replace go. Ịma ndị ebi n'obodo fa, ha ma na ndị anyị nwawo ndị Naijiria, anyị ma ife. Ha bịa kpọọ anyị, abịa mere anyị ọnụ ọma, agwacha ya otu a ga-esi promote anyị. Abịa mbịa were onwe anyị gbuchaa, were ukwu anyị gbuo, were shoulder anyị bụ ife ka promotion pụtazie, ha ga-kwurukwa ndị nke ba were promotion anyị ha. Ihe m na-akpọkwa experience enwetara m ya wụ, mgbe a ga-asị na promotion erugo, ha ga-akpọ ndị nke fa, unu bịa nọrọ ebe a. Ọ ndị a dị mma nọ n'ọfịs anyị nwa dịrọ mma, Chukwu ekwela ihe ọjọọ. Onye ọbụla njisi gị bata ebe a ka ị wụrụ nọrọ n'ọfịs na kichin gị, pịa kọmputa, igwe foto send ya outside were mee midia. A ga na-asị nwa ka ebe obi dị sef, a ga na-agba agba na-ele gị. Unu bịa ka unu mara ihe wụrụ ọga nke aka gị ebe anyị chọrọ ibuga gị. Daalụkwa. Aga m asị ka m bịa gaa ya nga na German. Nwanne m ewela iwe na m chefuru gị. Biko kọwarziere anyị ihe nke i butere. Ama m na that is anụ nọ n'ofe ọkwụrụ lụkwụlụkwụ. Biko tọpere anyị ya. Sister Juliet, are you there? Sister Juliet. Anụ ife na-ekwu nwanne gị. Her connection. We can't hear you, Sister Juliet. Ọ gafego ma ọ gago Germany, my internet. Okay, nsogbu adịrọ. Ka m na-eche Sister Juliet ka m gazie na America again. Okay, Yes, ọ na-aka we ya can hear bụ you now. ya. Ọ Ị bịa na-anụ ihe m na-ekwu? bido. Yes, Yes. yes, Ị nụọga ihe m na-ekwu? yes. Okay, internet. Thank you. Daalụ Sister Salome. Ịma na ihe anyị na-ekwu okwu ya maka uru ọ bara this digital marketing anyị na-ekwu okwu ya. And Sister Ifeoma ekwugo maka flexibility. Sister Dorins ekwugo maka gụọ ibu ọga nke aka gị. So ihe mụnwa na-ekwukwa na nke m bụ low startup cost. Imago ihe anụnwa, ọ bụ na ichekie traditional business, ị ga-abịa rent a shop, bịa nwee ụmụ boy, ị ga na-akwụ n'ụgwọ. And mgbe ọbụla ị ga-adị shop ka ị mara ihe na-eme na shop gị. Mmiri na-ezogode, ị ga-asịgode. People are gonna call ya. Sister Ifeoma, go and make Pumage Paron Juliet. Juliet. Because keep na Polly and I go now. Okay, Chichi biko nwanne nwanyị. Ngwanụ Juliet abatago. Okay, ọ natago. Biko apụzikwala ọzọ o. Biko apụzina maka na ọ na-aga ịpụ Polly, biko apụzina. Ama mụ na Juliet onye na-akpọ nwanne. Network. Ọ log m out. Akwa ị na-adị ihe m na-ekwu? Yes. Bido. Okay. So, like ihe m na-ekwu bụ low startup cost. You need too much money iji bido digital business gị. And ịbịa nke abakwa ka ịbịa chekasị onwe gị, kedu otu ị ga-esi bido maka product gị na gị bịa mara ka esi eme. And amụ ihe a na-akpọ automation, because na
the business n'onwe ya adịgoro automated. So ọ bụgodị na ị nọ na be gị na-emegodi your digital business already, inwetegodi onye na-azụ gị ahịa, ihe niile o neediri adịgo in place, the information o need about the business adịgo in place. Ịghọtago? Mana ọ bụ na traditional business gị, ị ga-anọ na shop, mgbe ị nọ na shop ị mara ihe ị ga na-asụ onye a. Mana nke a ma gị na onwe gị budo onye nwe the business already, ị nọrọ onwe gị na be gị, mana information adịgo already for onye chọrọ ịma ihe gbasara business gị. So and you need too much money, business adịgo automated itself. So ọ ya ka anyị ji low startup cost dị mma, and the digital business anyị na-ekwu okwu ya amaka. So ụmụ Igbo ndị nọ na diaspora, ihe anyị na-ekwu okwu ya ụtụtụ efifie abalị, ihe dị na ya. Ihe anyị si unu batanụ, unu bịa fugodi ihe a, bịa mara ihe anyị ji maka ya na-ekwu maka ya. So ọ kọrọ m n'ahụ. Daalụ sister. Nwanne m nwaanyị daalụ olie nne, daalụ Sister Salome. Imeela, Chukwu gọzie gị. Sister Juliet nọ na-agwa anyị sị gị, ọrụ na ị ga-abata, ị ga-eji obere ego wee bata n'azụmahịa. O nweghị biznes a na-eme mmadụ chọrọ ịbata. Daalụ. O nweghị azụmahịa na-eme mmadụ chọrọ ịbata. Gị ị ga-abịa bịa mechaa wepụcha ndị ga-ewepụ gị gbakọ ọkwe ikwu ụgwọ ishedi ụmụ ọrụ nke a iweta nke gị weta nke gị gbakọ. Enwere ike at the end of the month ịbịa kwụcha ụgwọ ọkụ, kwụ ụgwọ nepa, kwụ ụgwọ ndị ọrụ, kwụọ everything, nye ha bonuses ha dị iche iche. Ile anya na akpa ozike nke fọrọ gị mgbe ngasị Chineke meburu aka n'isi ishimo onye a biznes nke a wee mechala ihe niile si gị na gị batazi ihe ị nwere ike itinye n'ime only 10%. na 10% wụ pụta n'ihu akwụkwọ. Ị hụrụ ya? So ọ dị easy, ọ dị simple as ABC. Biko unu bata ka ị mara ihe na-ekwu. Ugbu a masị ka m gazie na nke odogwu nwaanyị Chichi. Ama m o teela otu ịbịa ijikere ịkwa ajị n'ukwu. Anya wete nnọọ the thing, many upload kakashi anya alụ. Nwanne biko, the floor is yours. Thank you so much, Sister Salome. So hi everyone, welcome back again. So n'ife na-ekwu, asị na ebe nwata na-ebe akwa na-arụ aka, nne ya nọrọ ya. So if mụ na ụmụ nwanne m na-ekwu every now and then, there must be something. Ịma onwe ife na-eme anyị, adị m asịkwa onye adịna skeptical is good, maka na ife nwa mere anyị iji wee bụrụ mmadụ. Mana ife mfuru na-eme ọkachasịkwa anyị nwa bụ ndị Igbo bụ agwakwara anyị ife izizi anyị ga-ebu ụzọ si ọ scam. Ọ bụ na anyị continue na-asị n'ife niile bụ scam, ịmakwa na okwu ifuru otu afọ esi wee mụ gị. Ịma amụrụ onye ọbụla n'ụzọ dị iche iche. O nwere ndị amụrụ mụọ gị n'ọdụ mma, parents ga-enwe ego, mana ịma nọ n'ego parents gị for eternity. O nwere oge ọ ga-abụ enyegidekwana gị, parents ga na-emezi gị expect ka ị na-enyefa ya. Ọ bụrụ na ife ọbụla egosi gị si scam, nwanne ị ga-arụgidekwa ọrụ, ike agwụ gị. Ị ga-arụgide ọrụ ruo 70 ijiri mkpọrọ na-agazi. If not, nigodo onwe gị si ka m tara ikene ife ndị a na-ekwu ka m mara ekene. Asị na positivity dịkwa important na life, mindset. Maka na ị na-abanye n'ife iburu ụzọ ozugbo si onwe gị na ịdago, ị ga-ada. So ọ na-aka mma ị na-abanye si yes, others have succeeded, I will as well succeed. Ịgbabazie mbọ, Chineke na-enyezere gị aka. That's how I do my thing. Okay, na-egburu oge ka m banye na topic nke mụnwa na-ekwu maka ya. Subtopic. Ife mụnwa na-ekwu bụ inyere ndị ọzọ aka na ịgba ndị ọzọ ume, which ife njibido bụkwa ịgba ume afọ. Ị na-enyelụ mmadụ aka. Ndị sụrụ oyibo si you can't give what you don't have. Mpụta kịta asị gị, oh hi sis, come over here, I'm gonna help you. Mana o nwere ife nwe, ka m ga-esi wee help gị? Ọ bụ na m nwere dị comfortable before I can help you. Ka m ga-esi wee nwe? Ka m ga-esi wee nwe bụ kama m ga-ewere that 10,000 m nwere ọ dịrị na bank every 4th
quarter ndị bank edere m akwụkwọ na a ga-achaji m anara m ego 4 times a year fe were ego m maka na fa na-edowere m ego werekwa ego m na-eme business. Why not I take it and put into business and gain the profit for myself? Ụfọdụ ga-asị ego m ya dịrị ebe afọ. In honesty, life itself is a risk, so we keep taking it. Mana adị m asịkwa gị ngị buru ego gị niile ga-abụnye onye ọbụla. We use our common sense ịmaka akpa gị ra. Ọ bụgodị na ndị ọzọ na-etinye 100 na ife ị nwere ị ga-etinye ọma mmetụ gị bụ 1, tinye 1. Ịma nsị oke maka na Chichi tinye million ị ga-etinye million. No, ị mara onye ọbụla mana ị ga-enwe godi bifo inyere mmadụ aka. Nwanne gị nwoke nwanne gị nwaanyị kpọ gị, hi says auntie, can you send me some money? Ọ bụ na ị nwero ị ga-enye ya? Mba. Amarom, people like are living differently. Ọ bụ na ị nọ ma ị nọ ibi n'ilo ma ibi n'ụlọ nke a na-akpọ diaspora ma ibi n'obodo gị, ị ka nọrọ na in that situation with all the opportunities nọ n'ụwa, ị ka nọrọ mmadụ kpọọ gị isi afụbekwanụ m mụnwa ka akwụbe anyị ụgwọ, chere ka akwụ anyị ụgwọ. Nwanne, you're missing it. Get up, look round, do your research. Ọbụgodị na ibido ọbụna nke a galaka ọnụ na ibido nwụrụ nke a, o nwere ọzọkwa dị obere ụzọ esi achụ ego buru ibu. At the end of it all, what matters that anyị ncha niile we reach to that destination. Ụzọ esi aga Ọnịcha ebuka. Isi ụzọ Aba ị ga-elukwa Ọnịcha, isi Enugu ị ga-elukwa Ọnịcha, isi Port Harcourt ị ga-elukwa Ọnịcha. Ọ bụrụ ofu ụzọ ka esi aga Ọnịcha, but at the end of it all, anyị ncha niile ga-ala ndị n'Ọnịcha. So ngwa ka ọ dịkwara ịjụ onwe gị, ị chọrọ ịnọrọ ebe anwa until moto na-esi Lagos agba Ọnịcha direct, kama ị ga-aba nke na-aga Ọnịcha o ruo na Port Harcourt, amarọ m ụzọ, I don't know the geographical area, ọ kwụsị gị iwe banye ọzọ lute Ọnịcha. Maybe nke na-agba Ọnịcha direct from Lagos na-aga once in 1 month, then enwere other ones na-akwụsị different places before felu Ọnịcha. Nwanne, banye nke afọ ị ga-elu Ọnịcha before 1 month eluo. Echezina, kunye echezina. Igbo na-agba mbọ, Igbo na-akpata ego. I was listening to somebody na-akọ maka civil war, otu Nigeria si wee na-asụgide ndị Igbo mee ka ndị Igbo ka fashion nọ ka ndị Igbo rapụ ịbụ mmadụ. Ọpọn n'ife a niile a na-asụgide ndị Igbo na-ekunyikwa. Ọ ndị Igbo bụ na-enwe Nigeria, mana ọ bụrụ ife a ka m na-akọ, but I'm trying to encourage you. Echezina, okay, ana m alụ ọlụ. O nwere especially ndị be anyị bụ ndị apụtasịlụ with this COS. Nke ọbụla ịkpara aka nọ sị gị makwa ego na-akwụ m convert ya na Nigeria. You are not in Nigeria, my dear. Ụgwọ na-akwụ ide akwụ ya na naira. So stop converting it na naira. Convert we na obodo ị nọ na ya. Ọ pụta sị gị ịmakwa ife akwụrụ m 1,000 m convert ya Nigeria maka na 3 million. 1,000 is nothing. It's nothing. Equal insurance, equal wono, you maintain no moto gi. Come on, you have to think fast. Ejiro ida azụ amara ndị Igbo. So get up. Ọ bụ na ị ka na-eche emesịa ka eje ka abịa mere na ngwere enwere ọdụ. Kunye now, so that kiss Pharmacy go digi scam. Ofu onye sim ọkwa ifuru asị na ife abụ scam. This is the best scam I have ever been in. You say yes. Soru ke do bili before or whatever. Mana ị nọrọ ebe a na-asị ngwanụ jisi ike echi ifu m osisi Chichi urgent 2K. Enwero m adị m eme urgent 2K. Enwero m I don't have. Get up. If na-eme agwazi ndị mmadụ now, people kama m ga na-enyekwa gị ego, I'm just gonna help you to start up your own business. Yes. So ajụzina m ego, I can't, because o nweta ya jụgide mmadụ ọgbakasịrịzi onye afọ arụ, and you ngwa na-ajụ how many times ka mmadụ ga-enyegide gị ọ dị enough? Exactly. Ọ ka mma nwee na akpa gị, when you want to buy something, you just dig behind, mee ife ọbụla ị chọrọ ime. You don't have to wait for anybody.
so nwanne m nsị ka m kwubi mana m ga-ekwugide echi ruo ụnụ afụgo nkịta retiring age a na-eme ya increase every now and then maka na fast na ndị mmadụ ada anwụzi n'oge which means na achọrọ ka unu na-anwụsịsị na ọbụrụ m esoro m anwụ you know so ndị mmadụ ada anwụzi n'oge ị ga-echelu ka iluo 70 ị na-agịgayalị kama m ga-anwụ ka ndọni ba ụwa bụ ndọni kapịnta girigori mbanụnụ mee n'oge ka ị retire ị gaa holiday na-eme onwe gị enjoy ụfọdụ aganubedi holiday o nwere nwaanyị nọ na-agwa m yesterday na school I won't believe it o sị m na ya ganube holiday in her life otu aka m si na-eni ya sị m na ya ganube holiday na holiday ọ na-abịa bụ school ọnụ otu aka m si na-eni ya you know ị chọrọ ka ị dị otu afọ ị kwesịrị na-aga holidays make your life better na amụrụ gị poor I understand you have no hands in it but you died poor nwanne m ga-ata gị ụta okay na nke ikpeazụ a efe enyere don't play you're gonna learn and you're gonna learn the hard way so udo dịrị udo dịrị gị nwanne m nwaanyị otu ishiri mechie na udo dịrị unu yes o udo dịrị ihe nwanne m nwaanyị kwuru ebe a buru ibu ịma nke n'aka na-atọ m ụtọ ọ sị na ihe na-agụ ekwuru m ya last time ụwa wo ndọlị for where nwekwa ụwa wo ndọlị maybe the generation mgbe papa m dị obere ka ụwa wo ndọlị enweghị ihe na-akpọ ịntanetị enweghị ụzọ ọzọ esi enweta ego ma ọ gị birikila no ụwa abụghị ndọlị ọ si ugbu a na oge esi enweta ego dị iche iche ị chọrọ inweta ya ị na-ere ị na-aga ụlọ n'ụlọ na-enye ndị mmadụ product a na-enye gị 2 na 3 naira is part of it maka ahụ to learn it in a hard way okay ị chọrọ ịkpata ego ịnọ na online services ihe na-eme ugbu a ị ga nọ n'ebe gị ndị mmadụ achọrọ gị ịbịa gị nọrọ n'ụlọ gị somebody from America or somebody from South Africa gị na ya eme business nwee transaction through internet sign na paper close a deal ego abata na gị just chuzuru nke ị chọrọ efu odulu aka onye gwara gị sị gị na amụrụ gị pọl ndị akpọrọ big man ha bụ ego n'ukwu lọta ụwa mba mgbe a mụrụ fa ọkwa obere ụmụaka cute baby o without even cloth dịka mụnwa ma gụnwa mana ugbu a ha wụ big man how because ha nọrọ ọdụ mụọ ya opportunity nke abịa ha efere nke abịa ha efere ụfọdụ ihe akara ụfọdụ eshie maịmaị ụfọdụ na nwekwara ihe ndị ọzọ ị ga-eme ị ga-eghe akara ị ga-eshi maịmaị still you make it so my dear sister my dear brother anyị niile n'ebe ị na-ahụ ihu anyị we are not just doing a business so we are not just start a business we have created a lifestyle anyị bịara bịa kpụọ ndụ anyị kpụọ ya ọfụma ebe ọ ga-abara anyị uru ebe ọ ga-abara ezinụlọ anyị uru ebe ọ ga-eme eru mgbe nka na-asị na penshọn anyị eme ya enjoy ebe ọwụ asa anyị biko ka nwanne anyị nwaanyị kwuru bịa achọrọ gị na Naịjirịa taa echi na echi akpọ gị fon ta gị bido paakị wa akpa taa chọọ the next available flight ụgwọ tiket gbaraga ụdịrị ndụ ahụ onye ọbụla nọ abroad kwesịrị ibu ị nwere ike ya ọrụ na ị ga-asị kootu m ga-eshi maka onwe ndị nna gị anya ụta onwe dị gị na ha achọghị ime ebe ta amaghị otu ha ga-esi bido ya lekwanye ebe a otu ị ga-esi bido ya wee ebe a kpọọrọ anyị gị jụọ anyị ese anyị agwaghị otu ị ga-esi bido ya maka mmadụ ịrụ ọrụ taa rụọ ọrụ ruo 70 years adịrịkwa izi o ịmakwa mgbe ha gwara m na mgbe m ga-aga penshọn 2045 ewe mụnwa wụ Salomi dazi m ga-arụgidere mmadụ ọrụ with my intelligence 2045 oge ruola mgbe kwesịrị ime m promotion ewere ya nye onye fa ma na-egbu onwe m na-alụ ọrụ ukwu na-amị m shoulder na-agbajishi masị mba obiko Chukwu ekwela ihe ọjọọ ụkwa amụwa andama m na onwe ndị ọ dị ụtọ ọ dị m onwe ndị stori aka dị nke m ma ha achọghị itinyere onwe ha aka nke m ahụ na m etinyelere onwe m aka fọ mụ anyị na ebe a na-ekwu okwu na etinyere m onwe m aka tiri family m aka secure ya my pension settlement secure ya my children future legacy eleghịgo m ya mana gụwa na ebe ha doubt m nke ị mere ka nwanne m nwaanyị kwuru so mmadụ akpọrọ gị ịgwa izi mmadụ otu a ga-esi egbute azụ onye ahụ ga-eriju afọ karịa ga-egbute azụ wee nye ya ọhịa nwanne m nwaanyị kwuru inye gị ego
inye gị ego kemgbe ị gara ịga 11K 22K ịma na dizi isi mmadụ nye m ego maka iruo ya 2-3 times ifere gbuo oge ọ dị ka m ekwuola too much ma ihe m chọrọ ka m gwa gị wụ otu akọ ha anyị n'olu anyị nwa n'ebe a anyị akpụgo ndụ anyị ebe ọ masịrị anyị masị ụmụaka ebe ụmụaka ga-eri ya uru till 8th generation ị hụrụ ya anyị na-asị gị bịa ka ị mara mụta otu ị ga-esi kpọọ ụmụaka ka o wee gaa ọfụma otu a ka ọ ha anyị n'olu unu enwekwala iwe maka ndị na-ekiri anyị unu emeela ụmụ ndị na-ekiri anyị ebe a sinsi mgbe anyị bidoro ha ka nọ na-ekiri ya rute taa nke a pụtara na uche gị dị ya Chukwu gọzie gị ile anya n'iru akwụkwọ onye ọbụla isi na nke ya na-ekiri anyị mere onye ahụ ozi jụọ ya ese ọ ga-akọwara gị ịbatakwa inside ị ga-ahụkwa ma nọ m chimchim nwere ebe m na-aga nwebe biznes a na-aga as far as na biznes a akwụkwọ osisi iroko otu a nka mụ ha kwụrụkwa nọrọ ya n'akụkụ ị hụrụ ya so anyị ị ga-ahụ m ị ga-ahụ ibe m daalụkwanụ Chukwu gọzie unu niile daalụ